Igbo ndị mụrụ nze m ọzọ ekelekwa m ụnụ. Biko achọrọ nke unu gere m ihe onyonyo a atụbatara m. Ihe ha ji wetụbatara m ha si biko na ha chọpụtara na ndị mmadụ na-ege ihe m na-ekwu na nke ha kwuru na enwere ike ha agaghị anụ ya na Jovika biko were vidio nyere m ndị famili Nnamdi Kanu ụmụnne ya na ha biko mere ha ebere na ha biko hapụnụ ha aka ka ha biri. Ana m eme vidio ka m ji wee kọtọ onye ọbụla mana ana m eme vidio mmadụ dịka Nonso Nkwa na ndị niile si ha human rights activists ka ihe unu ga-eme ọ bụrụ unu gecha vidio unu eme ihe unu kwesịrị ime. Nonso Nkwa ịwụ nchekwa ndị ogbenye lekwa onye ogbenye a ga-echekwa na ana achọ m ka ichekwa onye a. Geenụ vidio. Igbo ekele m unu. Onye wetara ọjị wetara ndụ. Ọtụtụ ọma nụọ. Ọ because of ihe na-eme n'obodo anyị bụ isi ama afara. Ọtụtụ ndị mmadụ ejighị eji onwe onye na-ekwu okwu isi ka ikwu okwu asị ka were IPOB gbuo gị. Ha hapụ anyị ka anyị kwuo okwu. Nwanne Nnamdi Kanu a na-akpọ Emmanuel Kanu na nwanne ya nwoke ha sị na ha ga-eme ka iso na ha ga-egbu m na m na-aga ikwu ọtụtụ ihe mbụ ihe na-eme n'obodo anyị. Why m ji ekwu ihe ahụ? Nke mba abụrụ gịnị? You heard when Nnamdi Kanu made an announcement and said that the land opposite Golden Gate is ancestral land, that he himself don't have time for all this kind of rubbish. But look at what is happening in my village now. Nobody's ready to talk. If I talk, they say they will kill me. No problem. I've already started talking. 1978, the father of Nnamdi Kanu sold the land. His own land, 1978, to one Mr. Obinna Ukeka, who was a staff of CBN Bank. One Mr. Caleb, who was a staff in CBN in 1978. Look at the documents, 1978, what is happening in my community. And they are using IPOB to terrorize my community. They now change it and say that Eze Afara is terrorizing the community. Who am I to terrorize the whole community? Because I'm saying the truth. Nnamdi Kanu Mebrono, so that blacks are more wicked than they are wicked. Himself is the most wicked person I've ever met in my life. Look at his father's signature. As far back as 1978. Look at 1978. How many years now? Look at the signature of Nnamdi Kanu's father. Look at the signature of Nnamdi Kanu's father. Nnamdi Kanu signed. The mother signed. Look at the signature of Nnamdi Kanu. Look at the signature of Nnamdi Kanu. Look at the signature of Nnamdi Kanu when he was a student. The mother signed. Himself signed. If they want to buy the land back, is it not to go and see the son of the man? The only son of the man have. Obinna. But as of today, they are building 2-story building in that land now. As I speak to you, Hana no 2-story building. Ana atuga do Obinna ka egbo ya. Ana atuga do Obinna obia la ka egbo ya. Ndị village anya wala hamagi. Hana ho the boy ya le ba akwa. The boy is crying every day in my community. Nobody want to talk. Nobody want to assist that boy. They are using IPOB. See the boy. Can you see the boy? Tell them what you are passing through. Okay. My community. I am Obinna Ukeka, the late son of Chima Ukeka of Central Bank Akure. God forbid. I am from Nkpa, the local government of Bende. I have a land, or my father bought a land in from I.O. Kanu, that's Nnamdi Kanu's father, in 1978. And now, a fine boy, that is Nnamdi Kanu's brother, and his member, the IOB, are trying to, or they have taken the land from me. They have they're trying to build a house on the land, and now I don't have any access to the land. 4 years ago, I reported the case to Zone 9, and which the police warned them and told them to leave the land for me. Now they have continued and started building on the land. Please, I am a Biafran too. My father fought for Biafra. Please help me.
Is it how a Biafran should treat a Biafran? Please help me. Yes, you can see it. I will continue to tell you what is happening in my community. If they like, let them come and kill me. Any person who is listening to that idiot, am I powerful, on Facebook, is Nnamdi brother, younger brother, am I powerful? It's not nothing like Secretary IPOB giving us false information all over Nigeria. Leave this young man to make use of his property. Why are you so wicked? You open up your mouth and say that blacks are wicked. You and your family are more than wicked. More are coming. Other lands. Your father sees and your own you sees too. Thank you. Eji m aka na unu gere ihe onyonyo a dịka ụfọdụ ga-eme, ị ga-ahụkwa ndị ga-abịakwata na-akpụ iyi n'ihi na onye azụkwasara ihe ya ụkwụ ala ya egoro papa Nnamdi ha zụkwasara ụkwụ. The family, it's not as if they are not ready to sell back to you. Chineke agọziela unu enwetala ego agbanyeghị otu ụgbọelu unu si nweta ya, unu enwere ego na-arụtụ deki n'ala unu zụrụ mmadụ. Why not just pay back the money? Ihe ọbụla ha gwara unu ewere da ala ebe ala dị mkpa. Mmadụ na-eji ala emere ihe. Ugbu a ị nwetaziri ego, unu na-regret, you buy back the land. No wonder ụmụaka ndị asa ha na-eme nwere onwe n'ọsụ. Enwere one young man were ala ya resi somebody. O resichara ala, ihe o mere ga join the ESN, chụpụga the family, recover the land, na-use the land. Ego family origoro ụgwọ, and many people nwetara ala ha from our side. This is what they are doing. Mgbe ala ha rere, mgbe ha ji egbo mkpa, kama to intimidate you, I join the ESN. They still use the land, they farm on the land, they do everything on the land. So amam no ebe ka ha si wemụta ihe ha na-eme. Ị gaa na mba itoli na anaghị ekpe ikpe ala ndị sa na-azụ nwere onwe. Enwetebe nwere onwe wa, unu abịala wụọ chief judge, wụọ chief lawyer na-ekpe ikpe. Ahụ ụkwa na ga-ekpere gị free of charge before gị kpere ikpe ala na ebe ọbụla ndị agbaga nwe ụmụ ọma. You have to pay 2 million, 1 million. And ha pay, they don't care onye nwe ala. Onye ọbụla ha chọrọ inye dala ha enye. Anya gị mee mistake si mba ọnwụ gị. Otu akụ kwesịrị dị. Emasị Jovika na-ekwukarị. Eme ụnụ sị hapụ ya. But akwa ha gbachi nkịtị. Onye ọ gbachiri nkịtị nye ihe ọjọọ na-eme, onye ahụ o so ya. Ọ kakwa mma na m kwuwere ihe na-eme na ya mee. Ma onye Chineke nọnyere onwe ihe ga-eme. Biko n'ọsọ nkwa na ndị niile hụrụ n'anya. This man is crying for justice. Ihe a ga-eme na unu aga mee investigation, gaa jụọ polisi, unu hụrụ evidence, jụọ polisi o wee eziokwu na ikpe ala si hapụ ndị ahapụ. A confirm from police. Ndị a ga-atụ asị tụgide polisi, ha ga-atụ asị tụgide document papa ha signed. Go investigate. Ọ wụ bịa kpọwa the family, ọ wụ sị ga-egbuo ha for speaking out. Ekwuchala m o, mkpụrụ ọbụla onye ọbụla kụrụ n'ụwa ọ ga-aghọ ya. Ihe sọpọtụrụ megide onye ọzọ ọ ga-eru gị aka one way or the other. Ma orugo ga-eru ụmụ gị, eru nwa gị, whether you like it or not. Biko ka wepụ n'aka n'ihe ọjọọ. Ọ ihe m na-ayọ debe, onwe onye ọzọ m na-ekwu ka wepụ n'aka n'ihe ọjọọ, ka ala Igbo tọọ anyị ụtọ. We want to come back to ala Igbo and live. Thank you.